Good afternoon. Ihe ọbụghị bịa ebe a. Yes, sir. Akwụkwọ mana ihe ọbụla m mere ya ga-abara ihu akwụkwọ dum m gaa n'iru ma nweghị interview. Yes, yes, sir. Ị dị afọ ole? 27, sir. Listen, achọ m that touch, achọ m that blushing. Ị bịa ya, don't laugh with me. Onye ọbụla ọwụ gị na ya mitie ga-etakoshibe eze. Don't come here ga ebe takoshibe eze. Adị mpa gị ngwa, adị Okay, nwanne sir. gị nwoke ngwo. Adịghị ezigbo mmadụ ngwo. O- Don't come here ga hụ m ga-echewa ọchị. Okay, sir. Onye ahụ m ga-echegara m Okay, ọchị sir. ya dị ka ị gara sọpọtụ ma ndị mmadụ parawa mma na Facebook ma na TikTok. Ndị mmadụ na-agwa m okwu na-agakwa na comment section Abraham bụ eme ha attack. Ebere nga bịa echere m ọchị. Echegara m ọchị na gịnị mere? I'm sorry, sir. Man church ọzọ. Man Ndị dewere ihu blush nke ọzọ. ụmụ nwaanyị ndị na-akwọ busy. Don't blush here. Okay, sir. Nsogbu adịrọ, sir. Man Ewe church. fon a na bili ọtọ gị lara m azụ. Ịma ihe wee dewe fon na lara m azụ. Tọnụ a. Asị gị tọnụ ọ ga-epụrụ. Lee Rosanna. Ele ihe ilega m. Come on, lewa ya na wardrobe ahụ. Mechie dat wardrobe. Lee Rosanna. Bịa n'isi iwe onye Igbo. Ahụ m onye Igbo. Ee. Ntọ nọ iru. Mba. Were reverse, ọ reverse. Ị ga-egbu reverse, buru reverse bịama. Tele Rosanna. Nne lema ya na wardrobe ahụ. Asị m gị ga-afọ nke m sị gị lema ya na wardrobe. Were reverse bịa. Wepụ aka n'ukwu. N'isi iwe onye Igbo. Ahụ m onye Igbo. N'Imo steeti ka ọ bụ Anambra. Abụọ m onye Anambra, abụọ m onye Imo steeti, abụ m onye Abakaliki. Iwe onye Aba gịnị? Abakaliki, onye Ebonyi steeti. Bishọp Ntọ nọ. Wepụ n'aka n'ukwu, ịtọnụkwara n'onye. Ịtọnụkwara n'onye, wetazụ ka ị bịara. Na-erụ ihe arụ. Bishọp, alụrọ m ya alụ. Ee? Alụrọ m ya alụ o. Ka ọwụ ukwu ka ọ wetara. Nke ọwụ na ịkpọrọ ya. Ọ ihe ọwụ. Peter Obi ewi na-ele elekshọn a. Esi ihe ewu otele ka ọwụ ukwu. Ee? Nke ọbụla ịkpọrọ ya bishọp. Ọ ihe Aga inwe ọwụ. ihe. Ọ mụ wee. Inwe ihe emeghe clock it. Ejighị m eme clock it. Oke iji ya eme clock it. Ejighị m eme clock it. Gakodi front. Mechie the wardrobe. Wardrobe ahụ gịrị oghe mechie ya. Ọ gaghị emechi akpa dị ebe ahụ na-epushi ya back. Ee. O pushiri ya back. Ee. Bishọp Were Ntọ kọrọ. nọ. Bịa kodi bịa reverse. Na-eke ebe isi na-anọnyere m. Enugu. Ị na-Enugu kemgbe nwebe onye lụrụla gị. Ntọ nọ bishọp. Bịa were fonu gị. Lee Okay. Rosanna. Thank you, sir. Thank you, sir. Mma gị na mpa gị dị ndụ. Mba mpa m anwụọ na ọsọ mma m ka nwụ. Nne ndo nna. Nsogbu adịghị. Aji nwe otele ahụ. Ọ mụ a wee nya na ọkwasọ mụ abụọ. Arụ ya arụ. Ọ mụ a wee. Mba alụrụ ya alụ. Mba. Eyi m nne m. Isi Otu a from ka anyị family dịcha na be anyị. Isi from family nga ndị nwere otele. Otu a ka anyị dị na be anyị.
Peter Obi ewinela election. Nna aha gị Aha m bụ Miracle. Miracle onye Miracle Ede. Miracle Ede dị afọ ole? Adị m 27. Ise? Adị m 27 years. Ịdị 27 nwee ihe anọghị n'azụ. Sir? Anụghị m ihe Ịdị kwuru. 27 mpara ihe. Ọma ke na onwe m na n'ụta nka m pụta n'ụwa fụnụ ya na Ị maghị sị ị ga-aga ọkụ mmụọ dị ihe ka ịba na-alụbeghị di. enwere m ike ije ọkụ mmụọ. Mma njewe ọkụ mmụọ dịrọ possible. Na mba ukwu doesn't define na m ga-eje ọkụ mmụọ. Ejewụlọ m ọkụ mmụọ. Ọ dịrọ possible. Jesus. Welcome. Bishop, ka ị na-etikwe ọbara Jizọs? Oh, yeah, for me, I never know my sister. Go, I will interview. I will make it. Hey, Shacham, not touch. Listen, Linda, stop it. Stop that laughter here. Sorry, sir. Bishop Adam, sorry. Bishop. Doctor, ya gave it a question. What I can answer. What I can't answer. Sit properly. Chile Kabaroko, what is your problem? Adigom active. Whatever, she doesn't get this girl. And why you to report to here? It's a report to account. Ndo. Adam, sorry. Bishop Ndo. You went again. Maybe she not watch him. Enugu State. With you, Mole. Enwere m nwa. Amụbe m nwa. Enwere mgbara na gị. Mba. Ike gọ na-eshi ushi. Mba o. Enwere kesi police station mbụ. Mba, enwere m kesi police station. Enwere mgbe e boro gị ohi mbụ. Mba. Ike gị ahụ siri ike. Ọ dị mma. Ọ siri ike. Ihe a na-akpọ pọdụ ike nke gị ọfụọla. Ama m ebu pọd. Ọ gịnị bụ pọd? Ama m ya na pọd. Ọ na-anọ n'ihu ebe esi anyụ amamịrị. Ile anya gee ntị ka na iwere mmiri na-aga iji n'ala na ga-egbe onwe gị tọọchị mepechaa ya nnọọ gbe gị ya tọọchị ga-ahụ ọ ga-abịa nnọọ ya dịrị ọ na-enwe isi ụta ya nọ na ọ na-adị nnọọ ka nnọọ Chineke na this girl nke ahụ dị iche enwere nke a na-akpọ pọdụ nwere nke a na-akpọ pọdụ ọ na-adị ụta nnọọ ihe pọdụ na-adị ọ na-adị nnọọ ka ihe pọdụ nke gị ọka nọkwa ya. Bishop amaghị m ihe ọ bụ mana o nwere ihe ọbụla pụgo n'ebe ahụ. Don't worry, emecha ị ga-amata ihe ọhụrụ eme gị were kamera were onyo ọ gị were fonu gị see nga bụ hecha nga ahụ see ya pikchọ pam ị ga-anya ọ na-adị na ọ na-acha yelu ụmụ nwaanyị ma ihe mkpe na Okay, sir. Power bank hotele gị nke gị o mebiele. Mba o mebibe. Enwere mgbe etiri gị amụ n'ike gị tie chai. Mba. No, sir. Ụka ike ọ kaala gị mbụ. Mba. Ike gị ovu ring light nke ụmụ nwaanyị na-evu. Ama m ebu ring light, Bishop. Ọ na-anọ n'elu ebe eshi dem you Chineke ọwụmụ a ga-akọwatara gị ihe niile nọ gị n'otele. Amanụ m na nọkwa nkịta ka m na-amụta ya bụ ihe wa amanụ m ihe ọ bụ masahụ gị direct aga m asa ihe lee anya iji mgbe ọbụla ị chọrọ ịnyụ mamịrị na gị pụzọla onwe gị na mmiri detin na-abịa nọ laya ọya na-anọ laidisi adịghị ụtọ ihe na-abịa laidisi gbara adịlata ya dị ka ejile ya omeghe ụzụ a na-akpọ ya yes a na-abịa nwee ran nwa abụba nke gị ofu ring light ya
O buru England. Okay. Nwa agbọghọbịa otele ya para England. Na-egbu amụ. England na-egbu amụ. Nne, ị dị aṅụ amụ? Sir? Mba. I told that touch for you. You cannot get out of this place. No, sir. No, sir. Ademaru. No, sir. Kondọm ọ gbawala gị n'ike mbụ? Mba o. Enwere mgbe ị na-achọ ihi ụra n'abalị ụta nnọọ gị buru standing fan bịa n'etiti ike gị ụta dọm ya briz na-ego gị bụ ọhịa ụkwụ gị briz na-ego gị n'ime ike. Mba. Owenube. Emebi. Okay. Nwa Emebi agbọghọ ya. na-enweghị okpomọkụ ike. Adị m enwe n'ike ikpo ọkụ nụ. Ọ ya Ama ka m agba ọta kwugere. alala ụla. And it adịghị Enwere eme mgbe ebe a. ozuole. Enwere mgbe ataghị gị otele gị a na-ata gị otele gị na-eme ụta. Yes, sir. Otele na-adịghị mma fụ abụba ya bụ otele kolesterọl. Ụmụ nwoke ole tarala gị kemgbe ị pụtara ụwa? Ịtọ. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Yes, sir. Ka ụlọ akwụkwọ ị gara? Enugu State College of Education. Gịnị ka Technical. ị gụrụ? Agụ m accounting education. Ị gụchaala? Agụchago m. Gịnị ka ị na-arụ? M na-akwa akwa. Ịlụ ọdị na ka ihe agwa onye ma na ọwa agwa ị nwere ga-akpọpụta gị na di ị chọrọ ka nwoke ga-abịa lụrụ gị mara na ihe agwa ọjọọ gị ka ọ ghara iwe echi ya lụcha gị hụ agwa ahụ ya akpọpụta gị na di. Ọ dịpendịkwa o. Adịtụ m isi ike. Mana m na-adị isi ike ahụ ọ bụ na ihe m na-ekwu na ihe m na-ekwu bụ eziokwu and onye ahụ ekwere ege m ntị. Adị m ekwe na nke ahụ. Ya, so ama like ka akpa ya ka nkata. Ịghọta ebe m si abịa, mụ aghọta ebe i si abịa. Mana ị na-eme ka sọ mụ aghọta ebe i si abịa without ige m ntị, ọ ga-abụ problem. Ị kwafuola ọbara mbụ? Mba. Enwere onye nọ na famịlị unu gbagburule mmadụ? Mba, not at all. Mba, sir. No, sir. Tara gị enwere mgbe na ụmụ nwoke abụọ ma wata ya gị ofu mgbe the same week enwe n'ime ha niile nwe nke manụ ụmụ nwoke atọ anọ ise ayịa gị n'ime ha niile nwe nke manụ enwere mgbe na ụmụ nwoke atọ anọ ise ayịa gị nwe onye manụ n'ime ha niile? No. Mba. Atala gị combine mbụ ji Otu onye aghọtara m. ụmụ nwoke abụọ bịa taa gị at the same time onye a na-ataghị ebe a onye a na-ataghị ebe a. Mba, emenube m ya. Atala gị n'ime moto mbụ? Mba. N'okpuru step Emenube m ya. Mba, atanube m n'okpuru step. Enwere mgbe onye Bishop, anụọ m ikwu netwọk egalụ nsogbu ka ikwu nke a. Anụọ m ihe ikwu last anụọ m onye ambalans ọtala gị mbụ? Ndị apams. Mba o.
Mba atanụ onye ambụlansị atanụbeghị m mbụ. Netwọk m Hello Bishop. Nne eji ụmụ ole? Enweghị m nwa. Ejụọ m nwa. Enweghị m nwa. Amụbeghị m nwa before. Ele ụdị nwoke ị chọga? Nwoke dị oji gbara afọ ọnụ. Ọ ga-enwe ezigbote obi, ọ ga-adị kind, dị generous, dịkwa wachas considerate. Ọ ga-enwekwa ego ọ bụrụ na o nwee egodo ego, mana ọ ga-ama ka ya si enete family anya, like family nke ya enete m anya. Okela ị chọrọ nwoke nwere akpa obi ka ọ nwoke nwere obi ọma? Nwoke nwere obi ọma eji m akpa obi eme gịnị? Mana ọ ga-adị chukwu, ọ ga-adị good n'anya, ọ ga-look good n'anya. Ele ụdị good ọwụ? Nwoke ga-adị nka nwoke si adị na ọnụ, afọ dị mkpa afọ ogologo ime ya. Ihu ọ ga-adị otu ihu m dị? Bishọp ịmakwa mma nwoke mana ọ bụla gwa ma ndị otu ahụ. Nwa agbọghọbịa ọ naghị adịrị na mma ma ọ lụọ di. Ụmụ nwoke atara gị nyụrụ mgbe ha taga gị? Yes, sir. Ege enyo, ele ụdị mkpu ị na-eti? Ma ntiwunye adị m anyụ nkịta na ọnụ. Enyi ege enyela mkpu ị na-eti gị tere mkpu ahịa gị Chineke agbaghị ọkụ nwa biko nwụrụ anwụ. Aga m anọkọta Bishọp chelu, aga m anọkọta one a tiwe mkpu. Adị m anyụ ọ mgbe m nyụrụ. Ele nke i tiri last? Ele mgbe atara gị last? Nchetakwa m tie mkpu itiri mgbe cheta mkpu itiri mgbe atara gị. Bishọp otega aka echetaghị m ya. Nke bụ eziokwu, oles na m atawa kịta bụ na m etie mkpu ahụ, mana ụta nnọ kịta mma m bịa tiwe mkpu. Genotype onwe ihe na-amenụ m. AA. Blood group gị? A+. Gbaa phone nọmba gị. Bishọp. Nne kpọọ phone nọmba gị, ọwụ interview ka ị bịara. Onye kpọọ gị na phone ma ị like onye ahụ blọk onye ahụ. Ma ị chọọ ọkwa nọ ga-emufuo. Bishọp mkpọzie ya onye ọbụla ozi n'aka na nchọzi dị onye ọbụla ewezie fon nọmba kpọgharịzi aghara onye chọọ ọnụ ma onye ahụ m ga-ese ndị gị nọmba m, onye ahụ bịakwute gị sị gị nọ dis girl ka ọ chọ inye ya nọmba. Amụ a wee bere inye nọmba. Ịhụna no obstruction, ịhụna damyo, ịhụna rekọda. Kpọọ ya nọmba Chineke agbara ọkụ m. Nke bụ eziokwu bụ na ọ bụ na Chineke ga-agba m ọkụ mma mkpu ya. Nke bụ eziokwu. Iwe wene gị mana mma mkpu ya. Enyela m n'iọ nọmba. Akwa ihu m jọrọ njọ na ị gaghị ala onye dị ka m ya bịakwala to you. Akwa ike bịazi inye m nọmba, ụmụ awụ nọmba seva nwa bingo nwụrụ anwụ. Lese Chineke gị nta gị makpụrụ ya bịa sị m gị stand up ndị a Chineke agbaghị ọkụ nwa bingo nwụrụ anwụ. Ị nọ na hospital? Gịnị mere gị? Enwere m obere malaria. Ebe ị nọ na hospital? Yes, therapist na China